Ndewonụ. Ihe anyị chọrọ ịmụ ugbu a bụ ihe ọmụmụ nke abụọ, ya bụ iji mkpụrụ abịdị ndị a mebe mkpụrụ okwu. Olee otu anyị nwere ike isi jiri ya mebe mkpụrụ okwu? Ala anya n'ụgbọ. A, a. Olee ihe ị nwere ike iji a mebe? Ada, ada. Bọọlụ. Chi, oche. Di, ede. E, ego. Fi, faanị. Gị, ọgwụ. Gbi, igbe. Ghe, oghere. Wi, ugwu. Hi, ahụ. I, idide. Ị, ịgba. J, aja. K, iko. Kp, akpụ. Kw, akwa, akwa. L, ụlọ. M, mmiri. N, nne. Ṅ, aṅara, aṅara. Nw, ọnwa. Ny, enyo, enyo. O, ofe. Ọ, ọkwụrụ. P, akpa. R, ire. S, osisi. Sh, nshịkọ. T, etuto. U, ubi. Ụ, ụwa. V, mvọ. Y, myọ. Z, azịza. Ugbu a, otu a bụ otu ị nwere ike isi jiri mkpụrụ abịdị ndị a mebe mkpụrụ okwu. Nke ọ bụla i wetara, i were ndị ọzọ gbakọnye ya, i wepụta mkpụrụ okwu bụ ịgba n'asụsụ Igbo. Ndewo. Dabere n'ihe ndị anyị mụrụ ugbu a, e nwere ihe omume ị ga-eme, ya bụ ajụjụ ntụle. N'ihe ebe a, mkpụrụ edemede Igbo ha dị ole? Nke abụọ, depụta mgbochi ume niile n'asụsụ Igbo. Nke atọ, ụda ume Igbo ha dị ole? Depụta ha. Jiri mkpụrụ edemede Igbo mebe mkpụrụ okwu ị maara. Ihe ị ga-eme bụ, ọ bụrụ na ị bịa dee ihe a, jiri aka gị mee ya n'onwe gị, ị ga-ezighachiri m ya ka m lee ihe i dere. Mgbe ahụ, m nyezie gị ihe m dere. Daalụ, ndewonụ.